Kedu ife kpatarụnụ na anaghị eji ńgwọ mmanya ńgwọ were eje okwu nwaanyị n'ala Igbo? Ndị be anyị na-asị na onye ajụjụ adịghị efe ụzọ, na onye njenjem na-aka onye isi awọ amụta ife. Ụmụnne m ndị Igbo, ndewonu. Ụmụnne m, ajụjụ ka m chọrọ ka m jụọ m ndị Igbo. Ikekwo ọ bụrụ na ajụjụ a ọtụtụ n'ime anyị amaghị ya bụ ife, mana site n'ajụjụ a ka ị wee mụta ife. Unu bịa n'ala Igbo, n'ọdịnala Igbo, na nkwenye ndị Igbo, kedu ife kpatarụnụ na anaghị eji ńgwọ mmanya ńgwọ were eje okwu nwaanyị n'ala Igbo? Ekwuwe okwu siri ike n'obodo, achọwa okenye isi kara aka. Okenye abụrụ isi awọ. Okenye bụ amamife na ọgụgụ isi. Agawa okwu nwaanyị n'ala Igbo, kedu ihe kpatarụnụ na anaghị eji mmanya ńgwọ were aga agba ngo nwaanyị? Ka ihe kpatara na ọ ga-abụrịrị ọpụ wine, nkwụ enu ka eji were aga ịgba ngo nwaanyị n'ala Igbo? Ọ ga-ekwe m ka inye m ọsịsa ya. Nke Igbo adị n'ime ya. Ndị okenye anyị ka m chọrọ ịgwa okwu a, maka na ndị be anyị sị na okenye ama nọ n'ụlọ wee ewu aṅụọ n'ọgbịrị. Ọ na-abụ nga ọtụtụ ebe a na-agba nkwụ nwaanyị, ewee mfu ndị okenye ga-abụ fa nọrọ ebe ahụ, fa na-eme ka fa abụ okenye ka fa abụ nwata. Ọ naghị adị mma ọ bụrụ na nna mụtarụ nwaanyị agbarụ mmanya nkwụ enu nye nwa ya nwaanyị ka ọ gaa gosi ụwa, ka e wee gbaa akaebe, maka na ọnyanwa bụ ife eji agba akaebe n'ala Igbo n'ife gbasatara ọdịnala na omenala Igbo, ihe gbasara traditional marriage, agbamnkwụ nwaanyị. Ngwa ngwa ọ gbanyere nwa ya nwaanyị mmanya ka ọ gaa gosi onye bụ di ya, o rute ebe ahụ, di ya ewere mmanya ahụ kwafue n'ala. Kedu ife mpụtara bụ nke a na-egosi? Nke okenye ga-anọdụ, ewu ewee nwa n'ọgbịrị. Nke ịdọ dịka ibe ya bụ ife kpatarụ ejighị ńgwọ were aga maka okwu nwaanyị bụ ndị Igbo si na kama m ga-agba ka ńgwọ ka ntụa ka nkwụ enu. Nkwụ enu siri ike, nkwụ enu na-anọta ọkpụtọrọkpụ, mana ńgwọ bụ ọgba ha anaghị gbakwa ọnwụnwa. Onye kpatara na iwere ńgwọ were gaa nhọ nwaanyị n'anya mara ejighi, ọ naghị alast. Ọtụtụ ife dị iche iche nwere ike ị na-eme na ya bụ ezinụlọ. Ọ bụrụ asị ka ọ bụ, dere nye n'ozi edemede, ọ gwụsịa ka ọha n'onu. Ụmụnne m ndị Igbo, ndewonu.